Azwanga bomwana, azwanga bomwana, mama ye, kumama Yeswe, azalaka kisi ya soni, kisi ya soni, kisi ya soni, Yesu nde kisi ya soni. Mama Yeswe, azalaka kisi ya soni. Anyị bịara n'afa Anglican Communion, n'afa Primate Church of Nigeria na Bishọp nke mba mmiri na Diocese of mba mmiri. Ndị bishọp ndị ọzọ sokwa ya n'azụ. O nwekwa ndị nyegasịrị anyị aka n'ụzọ dị iche iche. Anyị wee sị ka anyị bute rice ndị a, ma beans, ma tissue, ma ncha. Hey Yahweh, hey Yahweh, kumama. Ihe Baịbụl kwuru bụ na onye nwere uwe na-abụ ya nye nwanne ya ofu. Yeah, Yahweh, hey Yahweh, oh, hey Yahweh, yeah. Ọ ya adịcha mma. Ihe niile a mebiri, Chukwu ya eme ebere. Oge ete aka mmiri agbadakwa. Ee, daalụ. Chukwu gọzie unu. Let's put hands together, put smile in the face of these ones. Some of them are women with little children, some are nursing mothers, but they are sleeping in this bridge, providing temporary shelters for themselves. Hey Yahweh. Anyị jikwa ohere a wee na-ekene gọvanọ n'aka ha nye wee nwee ebe ewepụta, na-ekene ha n'aka niile enye, ma chairman na ndị na-eso na-agbagharị na ndị niile na-abịa eneta, wee na-ekwukwe na obeghọ na ọ bụrụ na iji taa ugbo ndị mmadụ mebiri, ji mebiri, property mebiri, na anyị nidiri nwee enyemaka. We want people to bring more so that we will share. Enyemaka ọbụla iweta etinye na Anambra West, ọ uru ka ọ bụ, maka ebe a ka nri na-abịa n'Igbo na ebe niile si abịa, na a ga-enidi ma akpụ ọkụ ya, nidie ma ji, nidie ihe a na-akọ akọ, osisi akpụ, akwụkwọ nduku. So anyị wee na-ayọ company dị iche iche. Anyị mana ndị mmadụ na-abịa si esikwana n'ọkịta ka ọ na-ebe mmiri tagodi. Anyị ka nidiri enyemaka. Enyemaka ọbụla i wetara ga-eru aka iwetegodi through our great.